Oga, come here. Mpa, ọwụ dị ka ihe ọjọọ mba before you know it. That company. Anyị na-abụ ụzọ aga ugbu a. Gịnị ka anyị na-ekwu okwu gbasara ya? Onye a na-ekwu nwere ihe ọ na-eme. Ọchịrị mmadụ ọchịrị ọchị. Aka mere anyị na-ejide ume ndụ ugbu a. Onye ọbụla na-ekwu oyoyo. Ee? Ụmụaka o nyere ego ihe waye. Na ndị NECO, na ndị JAMB, ndị nwere ndị nwere nwere. Today, ndị mmadụ niile na-aṅụrị maka na afọ m